ezi nwanne m biko eweliwe ka njọ gị iwere asụsụ na omenala Igbo fọnye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka gazienụ n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a. Ndị ọma na-ege ntị bụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche, ekele m ụnụ. Ọka akụkọ bụ Maazị Chimezie Okorochukwu. Gọvanọ nke Lagos steeti bụ Babatunde Raji Fashola ekwuola na oke ahịrị ahụ sigburu nwa okorobịa ahụ ejiri ịgụ egwu ọlọrọ ọhụrụ maọbụ hip hop n'aha bekee wee mara bụ Damilola Olaniyan Ibrahim, onye nke a na-etu Damina Damoche, bụ ndị ọkada Lagos nyụrụ ya. Dịka ọnwụ nwa okorobịa ahụ siri dị, ọ bụ ndị bu egbe anya ọkada gbagburu ya n'amaghị ọkwa. Gọvanọ Fashola gakwara n'ihu wee kwuo sị na otu ọnwa gara aga ndị obu egbe anya ọkada gbagbukwara otu dibịa bekee kwesịrị inyere ndị ọrịa aka. Ka ọ dị ugbu a, ndị ji ịnya ọkada mere aka ọrụ ebeele mmụọ na mmadụ gbasara otu Gọvanọ Fashola si eme ha ka nwata na-enweghị nne na nna, maka ihi na ọ na-abụ etigbuo onye na-esighị ike asị na ọ bụ ebe ahụ ka ọ chọruru n'okwu. Ndị otu ọchịchị gọọmenti ala Igbo dị iche iche bi n'Amerika bụ Council of Igbo States nke Amerịka maọbụ CISA n'ahịa ịchafụ akpọkuole ndị na-agọrọ ndị Igbo ọfọ ndụ na mba ụwa dị iche iche ka ha kulie n'iwe tụọ ndị uwe ojii ala Naịjirịa na ọchịchị Goodluck Jonathan aka n'ihu ma katọkwa ogbugbu ụmụ okorobịa ndị Igbo 30 ahụ ewepụrụ ndụ ha n'aka ike na Anambra steeti. O wutere otu ọchịchị gọọmenti ala Igbo dị iche iche bi n'Amerika gbasara otu ndị uwe ojii ala Naịjirịa si agba onye ụpa gbasara ịchọpụta ndị gburu ụmụ okorobịa 30 ahụ. A sị na atakata akwụ matuwe ọnụ ị mara na ịgbụpụ ya eruola. Ya mere ndị otu a jiri kpọkuo Gọvanọ Peter Obi nke Anambra steeti ka ọ mado imi na anya n'ala wee chọpụta aha ajọ mmụọ ahụ wepụrụ ndụ ụmụ okorobịa 30 ahụ ozu ha sere n'elu mmiri ezo, ma gbasakwa nchọpụta ya n'ikuku ka ewu na ọkụkọ mara. N'otu aka ahụ, ndị World Igbo Assembly maọbụ ịwa n'ahịa ịchafụ na ndị CISA agwakwala ndị ngalaba ụlọikpe dị elu na Anambra steeti ka ha mawapụta otu pụrụ iche ga-achọpụta ndị gburu ndị a nwụrụ anwụ ma gosipụtakwara ụmụ Igbo nchọpụta ha. Aka na-achị ndị otu a bụ Maazị Chuks Okereke na onye ode akwụkwọ ha bụ Maazị Echiemeze Ofili tara aka n'eze wee kwuo na mmegbu ndị Igbo n'obodo anyị bụ Naịjirịa abụrụla ekele gara nke aka. Dr. Nwachukwu Anakweze bụ aka na-achị otu ịwa ayọọlarị gọọmenti ala Naịjirịa ka o ji ụtụtụ chọwa ewu ojii. Ụmụ Igbo bi n'ala bekee wee yọọ ụmụ ụwa nwere obi ọcha na aka kwụ ọtọ ka ha soro tinye aka n'ime ka oke ajọ nsogbu a laa kanai, maka ihi na ọ bụghị sọ naanị ụdara mụtara nwa na-apịwa ọnụ. Ọgwụ bụ akụkọ anyị nke ụbọchị taa. Jidekwa ka iji mgbe nta ka anyị chụọ n'Owere nchi mgbe onye ohi ga-akwa nna ya nwụrụ anwụ ka anyị jeenu chọọ ihe anyị furu efu. Omenala Igbo ga-adị. Ndewonu. Ezi nwanne m biko eweliwe ka njọ gị iwere asụsụ na omenala Igbo fọnye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka
gazienụ n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com. ị ga-ahụ akwụkwọ ọma ndị a